Onyala, like Uncle B. Oh, content creator. What do you want to content creator? Yes. Imirikati nwoke nwụrụ anwụ bụ na nwunye ha mere o ji nwụrụ. Ọ gịnị? Ọ ka ha arụ. Ọ dị address. Nwere ike nwunye enyi ego rie. Because in anya kita some men ada last is your wine na last. Yes, yes, because why? Na nwunye ha agbago n'ilo ndị against their culture. Ọ arụ ka ọ bụ like na buy no do. Okay. Nwunye gị gbaa n'ilo sie nri bie gị ọbụna ka aka. Ị anwụ. Ọ na-ejere kpụọ arụ ahụ na igwe ekwu n'oduma jụ onye ọbụla. Ọ bụ na o mehie ma accident egbu dị ma ị nwere ike ofuka nọ n'ọkada nọ na ọkada ọnwụrụ. And on the mistake, you only steady now. A result of what? Yes, I see now BB because you want your money. That's why now. Open a week in a money. It is not your city. But I got to key. See, one of the winner got one. Yes, even here, car was working. That's why for the only again on answer. It is in your city. It is not one in on answer. I'm going to know when I'm going to know when you don't try it. Okay, may your spirit at that team to fight for you. Like I said, when I get direct, yeah, by a car or major address, a con one body as number one, EJS. Call EJS is the body now. Wafa. You were married, he disposed email, and kidding his post email. Yes. Okay. What people are posting, actually, my one, I want you. I'm going to put Yanafa. Why? Yes. Obuno Jomo, I say now, Obuno Yacho. Come on, Oye Jeme Omena. What are then a Kusiri Yosi? Macandoge, a Kusiri in our wafa, a winner you put here, that spirit, Alpha will depart from you. Oh, for the military because in majority families, what can they do? Yes. Why almost the wine, baby, where's the Nick? On another 3 decades. As yeah, boy, no high BP. High BP, no collapse. Yes, Madame, best say that. Why, yeah, one elaborate. No, also no, just no matter. Maybe the spirit can work out like a Yaman. The arm was in a answer. Okay. What was in a answer? Maybe no, yeah. Emma went in our wine. Yes, I mean, you know why you're not walking. Or you're working in a wine, you're 1 year. Well, I like here because no like you. The lifestyle maybe of important. Ima when job hanu ta wan but ana ato wan yin as kun ye je onyo za to bala yin onyo so up to na kremu na wani hobo na wani hobo who tell you onye gwa agi na wani hobo mana wa ye gbakwa ni lo na kwa spiritual set back na edo nwoke. Yes ma obo na ka haru ya ni na dipa ni ke nwoke si kwado yes obo na ka haru ona spirit ge si ke ka onyo obo na ka haru na okay oh yes Ikaro bụ na spirit gị siri ike ịma na ịka ga-arụ maka na spirit ọbụla ikpogote ịka ga-arụ bịa ọ bụrụ by mighty or by power but by the spirit. Yes. Abi? Yes. So ọ bụ na nwoke ahụ aka arụ ogene ogbenye ka ọ ga-abụ setback ọ bụ na nwoke kagoda ọ bụ na nwoke enweghị ego already ịma na ọ ya anwụchu ọ na-eme gbam ọ ya lapụ ego ahụ wee na ọ ya ebiluzie ndụ aka nke nwaanyị ebilizie wee bubezie n'ukwu na anasị na papa bọmbọ ya nwụ ọzọwazie landlady. Yes. So onye na-egweghị ụfọdụ ụmụ nwaanyị na-eji ike alagbu di fa mana fada ama the man adịghị ama ọgịnị duto o siri ihe a nwere ihe ọ bụ ịfụgo ka o ji adị mkpa ịbụrụ nwoke ọ dị kata once in a while that is it. Ịgba afa gịnị na-eme n'ezinụlọ gịnị na-eme na ndụ gị nwaanyị na-anụ ka o si dị ụfọdụ ụmụ nwoke nwaanyị etinyegoro na bọtụl ụfọdụ ụmụ nwoke tinyekwara nwaanyị na bọtụlụ maka na oke eke maka m na-ekwu eziokwu na ọrụ m ụfọdụ ụmụ nwoke na-etinyekwa nwa asị na-achọ nwaanyị nwere ego ka akechie ya ka ọ na-agba ego nwoke ji na-azụzi draft nwunye ya na-arụ ụlọ na-arụ kọmpe ihe ọ bụla mata enyi ya ego o buru ego enyi ya ATM gị na-adọrọ ego ebe ego ahụ si ọmarọ nwoke a na-emumuzi nwoke abụrụzie emumu
ikpo ye ụmụnne ya ikpo ye ọsịka let me tell my wife nke a usoro nwoke apụta ụmụ nwoke pụta soro ya bụ nwoke ị na-ekwu okwe gị na-enwe ụbụrụ onwe onye amaghị na onwe onye ya sị gị na onwe ụbụrụ maka onye ala ga-eburu ụzọ kpọọ gị onye ala like Uncle B a content creator o ji wesi m na mbụ content creator so ọhaneze a sị gị na ọmụ bụ eze agwa akịrịka Okponku ọzọ ụwa ndụ adresị ndị Enugu na adresị ndị Oduma ọgbọ ọgụ onye a na-emegbu emegbu a sịrị m gị o nwere ihe ị na-eme na-adịghị aga ọfụma bịa na nke eze agwa akịrịka Okponku ka agbaghara gị afa ana m agba afa bifo ị bịa be m ị na-ezu ori m ị na-eme kidnapping sọọ m asọ maka ana m ewekwe ndị ajọ mmadụ mana ana m azọ ndị ezigbo mmadụ azọ wee na-asị na nọmba eji enweta m bụ 08060076539 nọmba eji enweta m ọzọ bụ 08060076539 chaatị ama chaatị na WhatsApp agbara m agba maka ana m agbakarị afa maka ịkpọ m too much ọ na-edistọbụ m and ịma like ya mana ịchatị ama chaatị mma emere gị ihe ị chọrọ wee sị na ọ ya dịrị anyị mma na Eke na Orie na Afọ na Nkwọ ise. Peace be unto you. Thank you and bye for now.